ndị jama dọkwa mmadụ ọlụ na-abịakwa n'oge maka na taịm bụkwa ego ehere na mụ na gị elu ebe n'obodo oyibo erite mụ na gị lụba lụra ịbụzi amụ na-asụ nwaanyị ka mụ na-akpụzi ịbụzi amụ na-akwa nwaanyị ka mụ na-emezi ịbụzi amụ na-akwa nkụkọ ka mụ na-abịa ezigbo mmadụ ịba alụba n'ọnụ ibute ezigbo pasenja n'otu mmadụ ga-akarị na moto gị ibute ndị otu ochie bụ na pasenja ihe agbalịrị aka wee lụlụ ọka ihe agba aka wee lụ ọka oche egwu nwaanyị na mmanwụ egbunu oche egwu nwaanyị na mmanwụ egbunu na-adụrụ Emmanuel Nwankwọcha ụbọchịla ide n'afọ dị ka n'Enugwu ide bụkwa odogbunu ọnọta dike mma nwanne kene ide anwụlụ ide agba atọrọ atọ dị ọdụ n'Enugwu ụfọdụ si na-ego Emmanuel agbụsigbo former commission and the constant ọba nkịtị n'oge nke gị oke mgbochi gị na-ekewe ọnụ ụkwụlụ njọ ga-ekwu mgbe Enugwu ukwu nwere mmanwụ egwuregwu ekene dịrị mma na ume Chudi nwoke oyi n'Enugwu ukwu odumodu bụ ndị nke na Abuja chief eweleta ọ bụ onye osimiri ọgarịlachedo na n'ime ego ndị mụ na ha na-adị mma na-eri oke ego ka mụrụ egwu n'elu ụwa sọrọ ọgị mụ n'ọka ozi ike nke nwanụ n'ọka ozi ike nke nwanụ n'ọka ọ sị na mma agbalịla ụkwụ n'anụ na-adịso ọrụ ụmụ ya tụrụ okwu odumeje ọrịa mere odumeje ji gaba ọka anyị ibesa ibe ibele n'ugbo okpu ọka anyị ibesa ibe ibele n'ugbo okpu ọka o mere etu ugwu isi emesie ime ọka odumeje bịala ọkọ yọba Anambra si dị nke gbara alụmọ afọ ibe ngwara onye akpakwalụ ibe ngwụlụ ji apịa m Johnson na-arụ wee kaba akịka tụọ Anambra dịka ọgbara alụmọ mmadụ abụrụ etinyere odumeje anya odumeje bịala ọlụ Chukwu Chukwu bụ egozie nye wee mebe pala wee karịzie anya ọ wee kọba pala n'ike onye kwubezi akụkọ ọjọgọ mana anya lụbọlụ Chukwu ọ bịala ego ya kọnyere ndị mmadụ na-agbụ na ndị ekechiri ekechi erike nne ọ rapụ mmiri oyi egwude egwure nnote ọrịa ka eji wee gbesa anyị ibe egbe o mere tu ugwu isodọba Anambra steeti gbara alụmọ rapụzie ndị odumeje ka o mebe onwe ya odumeje nwanne m hotelu ndozi n'ụlọ ekwuru ọmụ ka nkwute onye n'ọbụ n'ime okwulu ọgba n'ọsọ o nyụrụ nsị nke na anyụma mmele ya ka nchọrọ ụka nkọrọ etinye mana onye ọbụla na-atụla aka ya obi anọ na-atụla aka ya ịma na Mbaka na-atụla aka ya ebugbe mmụọ na ụhụ na-atụla aka ya odumeje na-atụla aka ya n'ugbo Christian Party na-atụla aka ya tụrụ olu ka na-atụla aka ya ụmụ nwaanyị n'Enugwu na-atụla aka m ibe apụta na-atụlụkwa aka ya akwa mere nne m na-atụlụkwa aka ya mana onye ọdụ olụwa si alụ onye ọdụ olụwa ka o si alụ ọgwa m ife anyị ejinye ife abata ka nlụba nke m enụrụ iwe odogwu bido tata wee gabazie
You see?